Ogbuefi Ezeana, ugochitubelu na Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu na temple. Anyị na-agba afa miri emi n'ụkwazụ ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji wee bịa bụ ikpochi olulu. Ikpochi onunu. Yes, na anyị kpọrọ ihe n'isi bụ ikpochi onunu mmụọ. Gịnị ka anyị na-ekwu maka ya? O nwere ụfọdụ ihe ga na-eme na ndụ mmadụ. Onye idie na-aga ekpochi onunu mmụọ. Eneghị anya, o nwere ọtụtụ ihe nwere ike ime. Mmadụ nwere ike ịba n'ụgwọ, ezinụlọ nwere ike ịba n'ụgwọ. Enwere ike ikpochi onunu n'afọ ezinụlọ, enwekwara ike ikpochi onunu n'afọ isi ofu onye, depending na ihe mmụọ gosiri. Ihe eji ekpochi ya bụ onunu maka na o nwere ọtụtụ mgbe mmadụ nwere ike ịba n'ụgwọ mmụọ egwu onunu. Ọ bụrụ na ekpochi onye bụ onunu, ị maa na mmadụ ga-ada ya n'ime ya. O nwere ezinụlọ ụfọdụ ga-abụkwa na-akwa mmadụ, eneghị anya na mmụọ bịa wee mmadụ n'ezinụlọ. Ihe dị mkpa na-ekwesịrị ime bụ na a ga-ekpochi onunu maka na aka mmụọ abatago. Bụrụ na ekpochiri onye bụ onunu, ọ nwere ike ime anọkwa oge tere aka onye ọzọ anwụkwa. Ihe ndị a ka anyị ga-enebe anya ihe bụ igbochi onunu na etu a nwere ike isi wee kwọnya ojukwuwa. Amakwa anyị nwere ịma bụ nke mbụ, ọ bụrụ na ịbụ child of the temple echefuna na annual festival anyị bụ September 16. Anyị malitere ịmanya bụ ọkwa n'oge maka na ya bụ this festival this year dị very unique. Whether ma ị ga-abịa ma ọ bụ na ihe abịa tụrụ anya n'aka n'ihe eme ihe ị kwesịrị ime iji kwado ya bụ festival because annual event. Nke ọzọ bụ aja a na-achụ kwa ọnwa anyị ga-emechi nke ọnwa bụ ọnwa Julaị. Anyị ga-emechi na Satọde ụbọchị nke mbụ Ọgọst. Anyị ga-eji emechie ma mepee ọnwa ọfụ. Sọ ndị sonye na ya bụ aja ga-enweta nchịkọta ya bụ aja. N'isi ụtụtụ ejegori m na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị sonyela anyị, ndị friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and Consecrated Group. Etu a ka anyị ga-continue na-eme till the last day of the month. Ụbọchị ikpeazụ a anyị mechie ụbọchị nke mbụ nke ọnwa azị anyị chụzie aja dị ya. Ị nwere ike isonyela anyị na aja yiri n'igwe. Anyị malitere ịchụ ya ihe karịgoro 4 years now. We have massive testimonies, but I will not show them on social media maka na ọ bụrụ ihe anyị maka ebe mana mara na Chukwu na-emere onwe ya aha. Yes, WhatsApp nọmba m na screen gị. Ọ bụrụ na ị chọrọ isonyela, ihe ị ga-eme bụ chatị m na WhatsApp, forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta, then mee token donation for ihe saraka dị na ya. Now let's proceed. Ikpochi onunu ka m na-ekwu maka ya. Ikpochi onunu ihe o ji wee dị mkpa. Enwere ike ikpochiri ezinụlọ onunu ma ọ kpochikwa dị individual onunu, dependent. Example, o nwere ụfọdụ ihe ga na-eme n'ezinụlọ ma a na-ekwesịghị ka ikpochi onunu. Example, ọ bụrụ na ebe n'ibugo onye kwafuru ọbara n'igburu mmadụ, the circumstances ya iji wee gbu mmadụ ga-determine whether ma ikpochi onunu ya apụta n'afa gị. Ọ bụrụ na igburu mmadụ ma ọ n'imere ihe gba alụ, ọ bụrụ na anyị mesịarị obi wute gị ma ọ na ihe ndị a mere na-amaghị ama, ọ bụrụ na ndị gọọmenti ndị na-ebu egbe asị na onwe ha na-akpa accidental discharge. Accidental discharge bụ na onye ji egbe nọgidoro ede egbe, o nweghị ike otu ire na septic catch well, egbe adara ahụ ya wee nwee emergency discharge wee gbuo mmadụ. Ịfụ na ọ dị intentional. Etu a ka ọ dịkwara ihe ndị ọzọ. O nwere ihe nwere ike ịwụ na mmadụ tụtara ime, ọ dị intentional to abort it, mana ọmọrọdụ na onye ahụ dị ime. Enwere some certain things a na-eme, some certain things emelụ ka e wee save life and so on and so forth. Enwere ọtụtụ alụ dị iche iche ma ya eje gabazie
nwere ụfọdụ alụ nwere ike ịbụ na o mere ọ bụrụ na onye a mụrụ na ya na onye ahụ bloodline na ọ mara ama and so on and so forth. E nwere ọtụtụ alụmahịa eje kpọbazie afa maka na chọọ nka vidio atụ ogologo. Ọ bụrụ na ụdị alụ dị etu a dị, ọ bụrụ na agbụsị aja bụ alụ, yes, onwe nke ya bụ na ọ dị intention na agbụsị aja bụ alụ obe anịrị chọpụtara ya n'oge, nwere ike imere ihe ahụ hey wee draw ya attention n'ọgwụ arụ dị ihe ije kpụọ alụ ozugbo mgbe aka mmụọ abatabero bido gwugbo onu bido gbawa ụgwọ, nwere ike ịkpụcha alụ ahụ ihe niile end ya. Mana enwere nke ọ ga-abụ ọ bụ na ime i realize on time, mmụọ ewe gonite, mmụọ ewe senite bido gbawa ụgwọ. Ihe izu mmụọ na-eme ụlọ ọbata na ndụ mmadụ ogwugoro onunu ime ihe onunu abụ onunu agha akwa onye a n'ime ya, onunu ọnwụ. Onunu ahụ nwere ike na-eweta nseke, onunu ahụ nwere ike na-eweta a na-apachi ọ na-eriki, onunu ahụ nwere ike ide nweta leakage maka na enwego valley, enwego ngwuze, enwego onunu ekwesịghị igbochi egbochi. O nwere ike ka ọ sụrụ mmadụ leakages, nsogbu ga-eme ka a na-anapụ ihe niile na-anapụ na-aba n'onunu a. Enwere ike eventually anapụcha ihe niile ahụzi ịtụnye ndụ gị na ya, and ịtụnye ndụ gị na ya ọ kọntinu okwa maka na onunu egbochibere ya ntị ọ dị. So o nwere ihe ya ọ dara na mmadụ, so ọ bụrụ na ọ dara gị n'afa na ihe egbochi onunu, chatị m na WhatsApp, ọ gwaghị ihe ị ga-eme. Ọ gwara nke na-ada bụrụ na ọ dara gị na ezinụlọ ụnụ n'afa na-aga agbụ alụ kpochuo onu. Ihe o ji wee onunu mmụọ ji gbuo onu na mmụọ abatago bịazie ịgba ụgwọ. O nwere ihe bụ na unu mere arụ na emere arụ na bụ unu wee were ọsọ were ijeje kpụọ ya arụ ozugbo ozugbo mgbe ogwubere onu. Mana igwu onu na-abụ na aka mmụọ abatagie, mmụọ agbagwo ụgwọ, mmụọ abịa ọgụ maka ịba ọbọ wee gwuzie onu. Onunu a nwere ike ịkọ so many things na family to ndị ezinụlọ dị etu anwa. Onunu a nwekwara ike bido ribe mmadụ, yes, until egbochi ya bụ onunu. So ọ bụrụ na ụdị ihe dị apụta n'afọ gị gbakwara nkịtị, yes, a ga-egbochi onunu. O nwere ihe ndị eji wee na-ekwubi okwu wee na-egbochi onunu wee si ka obe wee rụọ ọrụ dị na ya. Ọgwazie na nkewara ntịrị ịkpụ alụ akpụ alụ ka nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp 08057837672. Let us pray. Ekwere m na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu pụrụ ime ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị ọnụ.